Or Beleface with the main person na-achọ ka eme those bloggers arrest. All those bloggers ọ na-akpọ afa. Onwe onye ọ na-achọrọ ịkpọ afa here. Voice note ya dịgasị. Evidence of him dịgasị. Beleface with the main person chọrọ all these bloggers on as you not because of not ka eme arrest. Ọ jụrụ na ga eme arrest meri ndị ụka ji wee tọnụzie kpọọ ya ajọ mmadụ. Ya ma the main person na plan na-enye update ebe ndị a nọgasị ka eje nwụrụ ha oge ahụ. Any blogger ọ na-efu na-defend Beleface n'ihe gbasara ịzụ ahịa ntu a na-ekwu like this na azụ ahịa ntu. Ifuru any blogger ọ na-efu bụ ihe gbasara Beleface n'isi na-achọ ka ọ defend ya na ihe niile a na-ekwu like this, the person na-azụ ahịa ntu. Anyị ma ha ncha niile. Most of them are just trying to cover up. Ma ndị na-aṅụrụ gị inyi si gị to God na ha dị sure. Ha ncha niile wofu aha business ya ka ha na-eme. Then some of them ifuru na-defend ya bụ ụmụ amateur akpa amụ blogger na-achọ promotion n'aka ya. Na-achọ ka ọma ma ọ ya link ha up with one or two all these ụmụ dibia. For instance, unu ga-afụ nke a na-eyigharị fake good. Ọ ka link ha up. Onwe ihe ọzọ most of them ji ya defend ya all these things. Ma na-asị na ha dị sure ha ya nwụrụ gị enyi na ha dị sure na ọ naghị akpọ ntu. Ịma na Beleface dị very manipulative. For that guy, all the very manipulative. Ọ pụtara na-asa ha na ihe o ji ihe ndị ụka ji eme ya nke ahụ na ọjụ na ọ gaghị betray ndị bloggers, ọjụ na ọ gaghị eweta afọ onye a ka eme ya arrest. Ọ chọghị na ebe akpa nkata ka eme his fellow bloggers arrest this one and that one. Meanwhile, yanwa with the main person, yanwa with the main architect, like the chairman of committee na-atụ si ma onye nke arrest. Na-ewetesi ideas na-abọpụtasị videos. Or Beleface with the main person na-achọ ka eme those bloggers arrest. All those bloggers ọ na-akpọ afa. Onwe onye ọ na-achọrọ ịkpọ afa here. Voice note ya dịgasị. Evidence of him dịgasị. Beleface with the main person chọrọ all these bloggers ọ na-asị not because of not chọrọ ka eme arrest. Ọ jụrụ na ga eme arrest meri ndị ụka ji wee tọnụzie kpọọ ya ajọ mmadụ. Ya ma the main person na plan na-enye update ebe ndị a nọgasị ka eje nwụrụ ha oge ahụ. The only thing na-ese is that na Beleface chọrọ ka ha na-akwụ ya ụgwọ. Ya na ọkwụ aka ya nke firi na-eji mmacha eme politics, eji bayi Facebook ịba mba gara eme politics. Oje nwa ya pịawa ya azụ pịapụ ya nonsense n'anya. Hey bro, their anger is that ha chọrọ ka ha na-akwụ ha ụgwọ. Onwezi ọzọ with their anger. Ka agwa prophet ka na-akwụ ha ụgwọ. Onye nke 2 million, onye nke 3 million every month. Nyesie ha some ihe dị agha ọgwụ sia ya with their problem. Akụ wee jụ si na ade eme odi ha na Zion ministry. That is their only anger. Especially oge akubido avoid wa hebo. Ozugbo akubido avoid wa Beleface. Okwesi ka ofu ya aja, okwela ode pick si call ya. Ko ji change totally. Bidozie rant wa. Mwaptazi on Facebook. Biazie na manipulate many of you. Na educate ochaho ka eme ụfọdụ ndị bloggers arrest ka ndị ụka ji wee zie kpọọ ya ajọ mmadụ. It's just that as somebody like me, I'm not good at in a post chat mụ na mmadụ. Abụrụ m ụdị mmadụ na-eme mmadụ chat ya private inbox mmadụ drop ọrụ voice mbupụ ya na public. I'm not on that level. All under mature ụmụazị na-eme all those things. If not, evidence dey on now everything. Abụrụ m the type release voice note to mmadụ and private chat mụ na mmadụ me or private chat mmadụ in public. Because oge mụ na onye a na-eme chat na anyị dị na mma. I always respect old time friendship. No matter how old we guy in life, I will always respect those days.
muna gị nọkwa cool, and whatever business or transaction or communication I with them na remain there. If not, evidence of him na-atụ aka onye abịa ebe a na ka ga-esi eje m onye arrest, onye anọkọ ebe a na ka ga-esi eje m onye arrest. All the voice note today. And I'm asking those of you na mapụta na say oh maka na o ji mee nke a, ọwụ na enyere ya 2 million naira ahụ, most of you ụmụ akpa amụ ekperima ya na-agbagharị mkpụrụ ihe a na Facebook ga-anọ na kirikiri or maybe kuje by now. Ọ bụ na ebido kwụwa bele face ụgwọ onosi chọọ then with ọkwa aka ya, most of you ga-anọ the situation ijele nọ today. That the only reason ihe niile ajidio na is that ekweghị enye ya ego. Kọsọ bele face ebe ọ na-afụ ya face ghara ebe akọ ya achọ ka o rie. Ada na-ekwu ụfọdụ bụ na amadị ihe na-ada na amadị mentin na-eme amakapụta na-akọrọ bish on your pages. Like I said, bele face, amend your ways. I nwere dignity, like it is straightforward, of which I'm sure not those people in a field any you go ha and care for them, not go and harris. They know happy again after you get name after na azụ gị ha na-ekwu na ha ma onye bụ. Anyị chere nọkwa this system. Anyị chere receive update ka o si aga. Ha ma onye bụ, and many of them ma the limit ha ga-emedobe ihe with you. Ha ma no sabu ka ewu, and ịdị onye a ga-trust with something. Forget ya nke a ịpụta ifiri ya gịra ha dị mma, this one that one. Amend your ways. Ọ dịghọ mma ị na-eji ime like this wee mara a guy.